Ị saala chi onye nke m. Eji m n'aka n'ụtụtụ taa bọọrọ gị nke ọma na o jiri ihe ya kpọtee gị nwayọọ. Eji m n'aka na anyanwụ gbatere nchawa ihe ya n'ebe ị nọ ma kpọlite mgbuke akpụkpọ ahụ gị site na ike ndụ dị na nchakwasa ya. Ị nụkwara mgbe ifufe ndụ kpọrọ aha gị ịgwa gị na ọbọrọchi nwere olileanya. Na-ekwe gị nkwa na nke gị ga-abịara gị ma dịrị gị dịka ezi enyi kwesịrị ntụkwasị obi. Ka nzọmụkwụ gị jeta ihe ọma, ka obiọma chọta gị ebe niile, ka aṅụrị jupụta gị n'obi, ọchị akọkwana gị n'ihu. Ụbọchị taa maa mma dịka gị.